mgbe gbanwe obere nwoke na-agbanwe dọkịta. Obere nwoke bịara na-aba akwa. Dọkịta bịara gụọ anya na-akwụsị mba akwa maka na onye ya bara ya mba maka na ọ na-eme obere nwoke ba akwa. Aha nwoke ahụ bụ Tom. Tom? Ee. Ọ nke obere onye na-eme mmadụ ibe akwa ka ọ bụ nke na-asị anya kwụsị mba akwa. Anya kwụsị ime mmadụ ibe akwa. Ọ bụ nke na-abịa na-aba akwa. Bụ Tom. Ya bụ Tom. Mami ya bịara na-eje mgbe mami ya bịara eje shopping. Ọ na-rafu na o ji igote iwe. O ji abịa. Ee, ọ na-arafu nwanyị ka ọ na-edi onwe anya. Ọ bata ọ ya bụ ihe nwunye ya iwe ka ọ palịa mụ. Man ọ na-apalị amụ utie rinne maka na onye nne ya nọ ebe ahụ ka o mee ihe ka ọ palị amụ nyanwa. Ọ nọsị ya? Ee. Sọsị anụ onye o dobecheli ebe mkpali ahụ. O jebe anya. Ee. Mama ya dobecheli ebe mkpali ahụ. O jebe anya arụ one ka ọ dị. Ọhụrụ. Oge ekwuru mana obere nwa. Ma ọ kpali na ama ọ na-ebezi akwa ka ọ gị. Ọ na-apalị amụ nne maka na onye na-anọ ebe ahụ eme ihe. Naanị ya ga-akpali ahụ. Ee. Onye ndu nke bụ ọgụ Igbo. Ọgụ? Ugly. Ugly? Ihe jọrọ njọ. Onwe ndu iri edu ka ihe jọrọ njọ. Onwe mmadụ na-apa ọrụ ara. Ofu ke bụ Dr. Bigfoot. Na-abịakwute nwa ahụ ka ọ gịnị ma mama ya fụ. Ka ọ ihe o ji akpali ahụ. Ndị ọzọ na-abịakwute. Ọ na-abịakwute. Ọ na-echete ya ka ọ gịnị. Ọ na-achịte ọ bụ ndị nọ na skuul ya. Ndị nọ n'ụlọ akwụkwọ ya. A na-akpọ ọba ihe maka na iri duru njọ. Ọ na-agbụ ya dị. Ọ na-akpọ ya ire duru njọ. Ọ na-akpali akpali. Ọ na-akpali ya maka na iri eduru ọma. Iri edo njọ. Ọtọ ma ahụ ka ndị ọzọ ahụ. Ndị ọzọ ahụ. Mgbe John na-achọla ụlọ, o were ụmụ next ya. O du blind maka na o gburu isi. Ee, o kpuru isi. Ama m obodo. Man Tom na-ala ụlọ na-ekiri onye ahụ. Anyị ahụ bụ ihe mgbe ekwutacha. O gburu isi. Ya na Tom na-alalụkwa. Ee. Ọ bụzi tọọ ya ka mmadụ ọzọ. Mmadụ ọzọ. Bed Tom to bed onye ahụ. N'ụlọ akwụkwọ dịka bụ n'ụlọ akwụkwọ. Nwa bụ na hospital. N'ụlọ ọgwụ. Ee. Ọ bụ n'ụlọ ọgwụ. Arụ adịrọ Tom maka ọdụ. Ee. O nwere onye ọzọkwa nọ n'akụkụ ya. Arụ abụọ kwa. Ee. Ụzọkwara njọ. Ee. Ebee ka ị gudebere taa? Ee. Ndewonu. Kedu ndị Igbo siri na igudebe ga-echi ibidokwa ebe igudebe wee kọọ ọrụ. Agụchago m nke mesịa. Mkpụrụ akwụkwọ ị na-agụ ụgwọrọ arị. Ị na-agụ akwụkwọ.
midnight gown. Ihe agụlidi Ma gulidi ebucha anya. mgbe